Ndewo ndị m hụrụ n'anya. Kedu ka anyị mere? Eji m n'aka na onye ọbụla nọ n'udo. Ọ ka bụ m enyi gị Ebube. Taa, ana m ewetara unu otu ilu Igbo nke na-asị, nwata na-aṅa ntị anaghị efu ụzọ. Gee ntị nke ọma ka ịmụta ihe na ya. Ndị Igbo na-atụ ilu sị, nwata na-aṅa ntị anaghị efu ụzọ. Nke a pụtara na onye na-ege ntị ghọta ihe e kwuru, ọ naghị emehie, ọ naghị efu ụzọ. N'ala Igbo, ndị okenye na ndị toro eto na-akụziri ụmụaka mkpa ọ dị ịṅa ntị. Ịṅa ntị abụghị naanị ịnụ ihe, kama ọ bụ ịghọta ihe e kwuru ma mekwa ya dịka esiri ekwu. Ọtụtụ mgbe, ị ga-aṅa ntị n'ihe e kwuru mana ị dịghị etinye ya n'ọrụ, ọ bụghị ịṅa ntị. A na-esitekwa na omume, akparamagwa na ndụ mmadụ na-ebi amata ma onye ahụ ọ na-aṅa ntị. Nke a mere ka m cheta ihe mere n'obodo Ụmụọka, ebe aka otu nwa okoro aha ya bụ Ebuka na ezinụlọ ya bi. Nna Ebuka bụ ezigbo onye ọrụ ubi a maara ama. Ubi ya buru ibu, ọ na-akọpụtakwa ọtụtụ ihe oriri dị iche iche. Mana Ebuka bụ nwata na-anaghị aṅa ntị na ndụmọdụ. Mgbe ọbụla nne ya dụrụ ya ọdụ, ọ na-asị, "Nne, rapụ ihe ahụ, ama m ihe m na-eme." Mgbe ọbụla nna ya kpọkwara ya ịdụ ya ọdụ, ọ na-asị, "Papa, abụghịzi m nwatakịrị, etoola m ugbu a, ama m ihe m na-eme, rapụ okwu." Ma nne na nna ya gara n'iru n'inye ya ndụmọdụ n'ime ka ọ mụta ihe. Mana Ebuka adịghị aṅa ntị. Ebuka gara n'iru ime ihe ọ chọrọ ime. Mgbe o ruru ọkọchị n'otu arọ, nna ya kpọrọ ya sị, "Biko nwa m, ejikwala ọkụ banye n'ubi anyị n'ihi na ihe niile akpọọla nkụ. Ọkụ ga-emebi ihe ma ọ bụrụ na ijiri ya banye." Ebuka kwere ekwe. Ọ sịrị, "Nna, nsogbu adịghị, anụgo m ihe i kwuru." Mgbe nna ya pụrụ, Ebuka malitere igwuri egwu ya na otu enyi ya. Mgbe ha gwurikọtara egwu, ọ sịrị, "Ka anyị banye n'ubi mekọọ obere ọkụ wee hụọ ji." Enyi ya kwetara. Ha gara n'ubi mekọọ ọkụ malite ịhụ ji. Na mbụ, ọkụ ahụ na-enwu nwayọọ, ha na-ahụrụ ji. Ha na-enwe ọṅụ n'ihi nke a. Na mberede, oke ikuku kuru. Nke a mere ka ọkụ niile gbasaa n'ubi. Ọkụ malitere ịnwu karịa. Nke a mere ka obi lọọ Ebuka na enyi ya mmiri. Ha wee chọwa ụzọ iji menyụọ ọkụ ahụ, mana ọ dịghị nke dabara. Oge ahụ ka Ebuka chetara ndụmọdụ nna ya nyere ya, sị, "Ejila ọkụ banyere n'ubi." Mgbe ọkụ a gara n'iru na-agba n'ubi ha, nna Ebuka hụtara anwụrụ ọkụ site n'ugwu. O tikuru ndị obodo ha ka ha nyere ya aka. Mgbe ha ruru n'ubi ahụ, ha jiri aja, mmiri na ihe dị iche iche malite itinye ọkụ ahụ. Ha mechara n'ikpeazụ menyụọ ya bụ ọkụ, mana tupu mgbe ahụ, ọkụ ahụ emebiela ọtụtụ ihe a kụrụ n'ubi ahụ. N'abalị ụbọchị ahụ, Ebuka malitere ịyọ nna ya mgbaghara. Ọ sịrị, "Nna, biko gbaghara m. Malite n'ụbọchị taa, aga m abụ nwa na-aṅa ntị ma tinyekwa ya n'ọrụ." Nna ya gbaghara ya. Ilu a na-akụziri anyị na dịka ụmụntakịrị, ka anyị bụrụ ndị na-aṅa ntị, ghọta ihe e kwuru ma tinye ya n'ọrụ, ka anyị ghara ime n'onwe anyị, n'ihi na nkụzi ndị okenye na-aba uru. Udo dịrị gị. Gaa n'iru sonyere m na ihe nkụzi ọzọ. Ka ọ dị ụbọchị ọzọ. Ndewo.